Mmanụ ụmụ ọdịnala Igbo ekenekwa m nwoke ekene m nwaanyị. Asị m na chi tata bụ chi afọ. Onye asị na ka chi afọ tata fụtara anyị ndụ, fụtara anyị udo, fụtara anyị agam n'iru, fụtara anyị ihe akụ akụ na ihe enwenwe, chụọrọ anyị ndị ajọ mmụọ, chụọrọ anyị ndị ajọ mmadụ. Asị m ka nna anyị ana anyị na-azụ ụkwụ nne ọmụmụ ọchịrị ọzụọ ka ọ na-eme ka aja ana anyị na-azụta ụkwụ, ka anyị na-azọta ihe ọma, na-azọta udo, na-azọta agam n'iru, na-azọta ịdị mma n'aka nri n'aka ekpe n'iru na azụ. Asị m onye chụba anyị ya daa, ọ bịara egbu anyị gbukwa n'onwe esi na ya akwa na onye ahụ anyị etere. Asị m na kakaka ya mara anyị ma jijiji ya mara anyị. Ọfọ ndụ ka m na-agụ n'isi anyị niile na ofu na efu, si ka chi anyị na ezumezu anyị gbaa anyị ume ndụ, gozie anyị, okpere anyị ụzọ ndụ na ụzọ ọgam n'iru n'aka nri n'aka ekpe. Bọsị afọ, bọsị nkwọ, bọsị eke, bọsị orie, afa na-anọ n'ụbọchị na-anọ ise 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 ise. Aka m bụkwa onye nke gị nwada Agbarụma ụzọ mmiri, chitakwana m onye mgbasa ozi ọma ọdịnala Igbo, bụrụkwa dibịa Igbo. Anyị na-agba afa na-agbasi afọ ike, na-alụ ọrụ mmụọ dị iche iche, na-enyere ụmụ Igbo aka ịmara eziokwu gbasara ọdịnala, maka na ọdịnala bụ ụzọ ndụ na ụzọ eziokwu. Ana m ekwu ya si ụmụ Igbo ka anyị nachitaba azụ n'ọdịnala Igbo, maka na usoro ndị mbụ na ndị egede ji wee kpeelu Chukwu okike abịa ama, usoro ndị nna nna anyị ha ji wee kpọkuo Chukwu, wee kpeelu Chukwu n'aka ịkwụ ọtọ, wee bie ndụ chaa isi awọ, mụọ ọzụzụ nwoke ọzụzụ nwaanyị. Wee na-asị gị nwa bụ nwanne m onye Igbo, biko na-achịta azụ n'ọdịnala Igbo, maka na ọdịnala bụ ụzọ ndụ na ụzọ eziokwu. Ọdịnala abụrụ ọgwụ, ọdịnala abụrụ ọgwụ. Ndị be anyị mgbe ọbụla anyị na-achọ shortcut to everything, ma nke anyị emere shortcut, ma nke anyị na-ama mmere shortcut, ma nke shortcut ya ga-ebutere anyị ọnwụ, anyị a na-achọ shortcut mgbe ọbụla. Na m agwa gị nwa bụ nwanne m bụ onye Igbo na-ene m anya, biko enwero shortcut n'ọdịnala Igbo. Nke a bụ eziokwu. Dibịa ọbụla sị gị na enwere shortcut n'ọdịnala Igbo nwere ihe ọzọ ọ na-eme. As far as ọdịnala Igbo dị concerned, enwere shortcut. Enwere shortcut. Enwere ka ị ga-esi wee bịa ịhapụ mmụọ ya achụrụ aja, ije si ka ije gote ncha sawa, ọ ịsawa ncha inye mmụọ ahụ ihe. Ncha ahụ a na-asa bụ shortcut. Bead a na-eyi green eye na blue eye na mami ha na-akpọchi ya niile bụ shortcut ndị mmadụ na-achọ. Instead ọ ga-echukwachi ya, o jee na chọọchị ka pastọ mere ya, bụrụ ya amụma, mee ya deliverance, ka mmụọ na-ana ihe kwụsị ịna ihe. Ọ na-eme eme. Ana m agwa ụmụ Igbo n'ọdịnala dị ka ebe a na-ala ka ọkụ. Ichita nkụ, ịbanye n'ọfịa ichita nkụ, itinye n'ekwu, itinye ya ọkụ eji nwaanyị n'ala ke before you know what's up, obu mmụọ. Onye bụ ka mmadụ si asọsid site n'ọdịnala. Ọ bụrụ just relax, ị na-achọ shortcut, a na-eme imechaa shortcut, dibịa gị nyere ego, onye nyere ego erigo ego gị, ka mmụọ na-agba gị ụgwọ ka ga na-agba gị ụgwọ. Biko nụ ka anyị soro usoro ndị nna nna anyị ha. Ntọala eji wee dobe ana Igbo, ihe eji wee mara ndị Igbo bụ ọdịnala. Biko ka anyị kwụsị itinye ike n'onwe anyị n'ihe ga na-ewu isi n'ala Igbo, ka anyị ewekana n'ofu. Biko na-etufu nnukwu oge ka m gaba n'isiokwu njibịa. Isiokwu njibịa bụ how to draw favor from your water of reincarnation. How to draw favor from your water of reincarnation. Ka mmadụ ga-esi wee si n'aka mmiri chi ya na-enweta ngọzi. Na mbụ, ana m agwa ụmụ Igbo okwu mgbe ọbụla, na-asị ụmụ Igbo na ọ bụrụ ọjọọ si ịgbalụ ga-alụ ọrụ mmiri bụ ebe obelu, na enwere other primary entities gị na ha so ị kwesịrị ịchụkwa before ịlụba ọrụ mmiri. Ana m ekwu ihe a steady to avoid alụsị ma ọrụ ọgarọ
ịfụ na fọt nke a si gị n'aka, maka na o nwere mmụọ ọzọ gị na ha so ikwesị ịchụkwarụ ha. Dibịa sị gị ka ị lụọ ọrụ gị otu a ka o fevọ gị, sị mba, ọ nke ahụ ị chọrọ ka ị chọrọ, emecha okolu gị ịkọbazie alụgo m ọlụ mmiri 10 times, alụgo m ya 20 times. A na-agwa gị na o nwere entities ụfọdụ ị kwesịrị ịchụkwa before ịlụ ọlụ mmiri. And ka ị ga-esi makwa na entity ahụ bụ site n'afa, ịgba afa. And na entity ndị ahụ ya eso gị ga, ana m agwa unu si unu na n'ọlụ mmiri bụ marriage in reverse. Ọ dị ka mbọsị na-eje ịnụ nwaanyị, o nwere some family members, ụmụnna na-eso, nna gị na-eso gị, ma nne gị, ụmụnne gị, ikwu na ibe gị na-eso gị eje anụ nwaanyị. Ụta ka ọ dị n'ọrụ mmiri. Sọsọ gị nwa na dibịa. Ọrụ dibịa n'ọrụ mmiri bụ onye akaebe, just like esi eme onye akaebe na ọnụnụ di na nwunye. Dibịa ama alụ nke ya lụọ nke mmụọ gị na ha so, just like onye akaebe na ama nso gị lụọ ọrụ ya, lụọ ọrụ nne gị ma nna gị ebe ị na-eje ịnụ nwaanyị. Ụta ka ọ dị. Ọ bụrụ na ime ka ịchụkwacha gị ihe niile dị n'ụzọ gị wee lụọ ọrụ mmiri, wee n'idie ka ndị mmiri na-ebunye gị ike, n'idie ka ndị mmiri na-asụrụ gị ụzọ, mara na ego ndị mmiri anaghị agwụ agwụ. Ego ndị mmiri anaghị agwụ agwụ. Wee n'idie ka ndị mmiri na-ebunye gị ike, nwanne m. Onye ọbụla aka niile ararọ, o nwere ndị ha kere ịkpa nnukwu ego, nwee ndị ha kere ịdị just comfortable. Mana ọ bụ na ha kere gị just to be comfortable, ma ịkpa nnukwu ego iwe na-akụ ụta, then ịlụba ebe ị kwesịrị ịnọ. Ịghọtago? O nwere ike ịlụ ọlụ mmiri mee ha, mana o nwere ike ọ bụ na ndị mmiri gị chọrọ ka gị na ha na-enwe relationship. Ka gị na ha na-enwe relationship. They don't want you to be far from them. And ana m ekwu okwu na-asị unu, do not separate yourself from your marine people. Biko unu ekewakwa na onwe gị from ndị mmiri gị. Biko ana m ayọ unu na-ayọsi gị ike, maka na dibịa ma prọfet du ga-eje alụ ọlụ mmiri na ndị nke ya dị na mma. If not, ọ ya kpọnwụ gị gaa na mmiri. Biko unu, maka mgbe ya hijack onyinye gị, mgbe ya hijack your star, to recover it ya fiakwa arụ. Okay, so ọ bụrụ na ịrụsigo ọlụ mmiri, welu gị na ndị mmiri ga-adị na mma. Ndị ma na ịbụ onye mmiri, o nwere ike ebe ị nọ, ọ nọrọ nso ebe your water of incarnation dị. A lot of people agabeghị na their water of incarnation because o nwere ike ọ bụ na ha mara ma ọ dị fa, ma ọ nọrọ ebe ha nọ, mana ha rụọ n'ọrụ mmiri. Ọga, yes, maka nke dịrị dibịa bụ ịgba afa malụ mmiri ọ ya eje kpọọ mmiri gị na ya so ọ bịa wele ihe ebe ahụ. So na ọ bụrụ na ịrụchaa na ọlụ mmiri wee ma your water of incarnation, ihe ọzọ ị ga-eme bụ you can as well gbaa afa. Ọ bụ na ị nwere very deep conviction na mmiri ya dị ebe ị nọ, na mmiri chi gị na-eriko, please always go there to pray. Ị nwere ike inwe personal ọgbụgba ndụ with ndị mmiri. O nwere ndị na-enwe, a lot of people their secret to their wealth si na mmiri. I tell you, but ha yara agwa gị sị gị na ha abago mmanwụ, nekwa ihe ha mere. O nwere ike inwe ọgbụgba ndụ with mmiri chi gị ahụ site na mmiri ọzọ n'ebe ahụ ị nọ. From time to time, ọ bụrụ ọkọ ịnwụgharị ya, ọ bụrụ ewu ikpụrụ ya, jee gbaa ya mmiri ebe ahụ, nye ya ndị mmiri. Wọchizie, were anya gị fụzie fim n'anya gị. Ihe a bụrụ banye ịgwọ ọgwụ. Enwere so many ways ị ga-esi wee na-achụ aja, na-enye mmụọ ihe ọ na-eri, ọ na-emepelu gị ụzọ, ị na-agafelu, na-agara onwe gị straight up. Just have nwa ọgbụgba ndụ with them. Ọ bụ na okwe gị
iru ha na ihe ga-eme bụ you acknowledge mmiri ahụ ị bịara n'iru ya first, tụọla ya nzu na edo na ọjị, then iwe butezi ị ga-enye mmiri chi gị ahụ ebe a wee kpọghazie mmiri chi gị. A lot of people na-abụ ha jee na mmiri ọzọ eweli ihe wee nye mmiri aha sị na mmiri chi aka anyị nyere. Kpọbazie mmiri chi gị n'aka gị. That is after ka elusigoro ọrụ mmiri. Ọ bụrụ ọkwa ịnọkata isi na ịbụ onye mmiri igba adịga jebe ihe ọbụla iji tọkwara akpọkwa na amasịkwana na o nwere onye kụzi na YouTube. Biko you must be in good terms with ndị mmiri gị before you can embark on this journey on your own. Enwere a lot of people kpagoro ego ha na-eji atinyelu mmiri ebini, ha na-eji etinyelu mmiri efi but they will not come to tell you na ihe ka a na-eme. Ya ka ndị gụrụ egwu ji wee si follow who no road, mana ọ bụrụ ọzọ follow who no road nke ezigbo ya ka anyị na-eso. Anyị na-esozi nke oyele ya kpata oyele ya esi kpata. Ọ bụrụ na ị na-eme ihe a ma ijie ime ya nwere ike bidogodu from ọkụkọ, ime ya before 6 months, nwere ike ị na-eme ya 2 months or every month bido wute ọkụkọ. Ime ya before 6 months ị ga-adị surprise n'ihe ga na-eme na ndụ gị, maka na nwa mmiri ekwesịrị ịdị deti, nwa mmiri ekwesịrị ị na-akọ ụta. Afụnobe m onye nọ n'iyi ncha bara anya, mana a lot of us bụ ndị mmiri, abụ m nwa mmiri, abụ m nwa, but you don't even know your right as a mariner. Ị marọ anyị ya abụ m nwa mmiri, abụ m nwa, ebe ọ bụ na m nwa mmiri a na-ewu anyị nwa bụ nwa anwụ ka anyị fụzie n'ụzọ unu hapụ ịkwatu anyị nwa mmiri nwa mmiri. Ọ bụ na ị bụ nwa mmiri, try ya ka ị dị in good terms with mmiri gị na ha so ka mepere gị ụzọ. Aka m bụkwa onye nke gị Nwada Agbaroma ụzọ mmiri. Chetakwana bụ onye mgbasa ozi ọdịnala Igbo. Next topic anyị akụzi bụ ihe gbasara aja ụzọ, mkpa ọ dị na mmadụ ga na-achụ aja ụzọ. Onye bụ ihe ọzọ anyị ga-akụzi. Ọ bụ na o nwere ajụjụ ị nwere ịjụ m gbasara ihe a nkụzi taa, ma ihe ndị na-akụzi na mbụ, ma ihe ọbụla gbasara ọdịnala Igbo, biko dere m meseji na my WhatsApp number na 07037311663. Ngwa ka emesịa.